Lukwa mmadụ elu ọkpụrụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelere Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanye ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanye ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mbaki, ndị oche ga-adị fọnda mbaki. Fọdịasị kara aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka gaba. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanye ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụmụ ọdịnala Igbo, ụtụtụ ọma na a sị na chi tata bụ orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka ya ama anyị na jijiji ama amakwazi anyị. A sị m onye sị na anyị ga-adị mma, a sị m na onye a ga-adị mma. Mana onye sị na ya ama adị mma, onye a ama adịnata mma tiri ụwa agwụ ise. Maka ndị ọpụta bụ izi ha na-afụ m, afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi mgbasa ozi na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ benefit of sacrifice. Ịchụ aja, uru dị n'ịchụ aja. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja iri na igwe nke esigo n'aka ya bunye ọtụtụ ndị mmadụ enu. Yes, nke ọnwa April ga-ebido na April 6. Ichi isonye na nya bụ aja, ihe ị ga-eme bụ forward ọrụ m ya 3 prayer request, then make donation token to the account number. Echatizie m na WhatsApp ka m gwa gị other details I need from you ka e wee ike book obi. Yes, my WhatsApp number bụ 08057837672. I repeat,
0805 7837672. ọkwa ọzọ dị mkpa bụ echefuna na ụbọchị Mọnde na Thursdays bụ ụbọchị anyị ji ekwubi okwu, anyị ji enwe ministration na temple using ọdịnala method, maka na ike dị n'okwu ọnụ. Distance abụrụ ebara ya, ị nwere ike isonyere anyị all over the globe ebe ọ bụla ị nọ. Ya nke a ọkwa dị mkpa. Ọkwa nke ikpeazụ bifo anyị gaba n'iru ihe anyị ji bịa bụ dịka nsi wee kwu, my mission is to help people live better life, and I keep saying it. Ọdịnala Igbo abụrụ magic. Na gift of a man make it a way for him. All your gift we ihe ga-ebuli gị enu. That is proper application of that your gift. Ụfọdụ ndị mmadụ na-asị na knowledge is power, but I disagree. Yes, ekwuru m na ihe bụ power bụ application of that knowledge. When they knowledgeable, but they don't know how to apply it because of either ignorance, understand from their own side, or because of other influence that is influencing them. Because how called Joel say, first he say, my people are suffering because of lack of vision and knowledge. So mmadụ nwere ike inwe that knowledge, but ọ mara ka esi eme apply. So e kwuru no application bụ ihe dị mkpa. Ị ghọtara ya? So mmadụ nwere ike mmadụ ihe dị mma, mana ọ value what is so important. Then if na knowledge ahụ nwere ugbe west. Ejigo na election anyị mere wee mara ụfọdụ ndị prọfesọ ndị ọka mmụta anyị, mana ụfọdụ n'ime wuru onwe ha na ọ bụrụ so onwe ha hụtara ha wuo ezinụlọ ha na ndụrụ ga ndụ niile a ga na-akpọ ha na nna ha bụ nobody. Ị ghọtara ya? Yes. Mana e nwere ụfọdụ n'ime ha, at least that particular woman, that prof, si Abia State. I'm proud of her till tomorrow. You understand? Or there is a mother standing out. She's knowledgeable and she decided to apply her knowledge without fear or favor. You ghọtara ya? I celebrate her. So ihe anyị ji bịa tata bụ, so ọ bụrụ na ị nwere such gift na art film ma ọ bụ iso na editing camera of a thing or whatever, we are gift in art in the movie industry, and they have been looking for a platform. Yes, I'm here to help you. They can see na my mission bụ na achọrọ m inyere ọtụtụ ndị mmadụ aka, ndị niile nwere talent if they showcase ha. We are building a Nollywood movie village na oraifite. So enweghị ebe a ga-anọ wee na art movie dị iche iche, and man of that enweghị ebe a ga-anọ na-train ndị mmadụ upcoming ones. So ọ bụrụ na ị dị interested, send them message na WhatsApp, my WhatsApp number. Yes, ka anyị gwazie gị ụbọchị anyị ji enwe audition. Yes, audition anyị ya na-abụ Monday, Sundays and Thursdays. So ka enwe ike tinye afa gị na ndị ga na-abịa for audition, for ndị anyị graduate to ndị ga na-anọ ya na movie dị iche iche. Ịghọtara ya? Ka anyị gaba n'iru ihe anyị ji wee bịa. Isiokwu anyị ọzọ anyị ji wee bịa bụ then bụ ihe gbasalụ ịchụ aja, benefits. Gịnị bụ ịchụ aja? Akụwago m part 1 part 2, mana ihe chọrọ ịkụwazi tata bụ ka ị mara benefit ihe aja bụ aja. Aja bụ the key. Ọdịnala Igbo, you cannot talk about Igbo spirituality without talking about sacrifice. Ịchụ aja. Maka na ịchụ aja bụ the compendium of the entire Igbo spirituality. Igbo spirituality is based on ịchụ aja. Maka na aja na-emeghe ọnụ ụzọ. Nwanne chụba aja karịrị ọgwụ. Ịgwọ ọgwụ bụ a corrupt practice, ọ bụrụ ọdịnala Igbo. Yes. Mmadụ nwere ike ịbụkọ onye ọdịnala, uche ata abụ dibịa, uche ata adịghị agwọ ọgwụ. Ụfọdụ aka ji ọfọ n'obodo dị iche iche bụ chief priest na ụfọdụ arụsị dị iche iche abụrụ dibịa. Agwakwara m gị na dibịa bụ a profession, etu medical doctor si bụrụ a profession. Ị ghọtara ya? Yes. Ya dibịa abụrụ the custodian of culture of his people. Unless na dibịa nwere higher knowledge ma ọ dibịa chiri echichi dị iche iche n'ọdịnala, o nwee nwee ike nwee wider knowledge. Mana just na mmadụ wee dibịa ma ọ na mmadụ wee eze nwaanyị does not qualify na onye abụ a custodian of culture. You ghọtara ya?
Yes. Unless no DBS gaziri more extra mile. Chie and chie change a chili na Igbo na culture. No na ngwurube nna ya nọrọ n'obodo ha. So n'otu ọdịnala dị iche iche wee nwee wider knowledge. Na dibịa nọ na-alụ ọrụ na Abuja ma na Lagos, o nwere ike ụfọdụ n'ime ha nọ n'otu ọdịnala be ha. Yes, onwe ihe mere today a ga-ejere ntị ndị ọdịnala ndị ga-abịakwa ya maka na ọdụ n'otu ọdịnala. Ọ bụrụ aja ka anyị bịara ikwuta, mana ihe na-achọ ịkọwara gị ihe bụ aja. Aja dị very important ka m gwa gị. O nwere aja ọ bụla ị chụrụ on earth bụ in vain. Ọ bụrụ na ịwọchị bụrụ nkụzi na part 1 part 2 ga-ewọchị ya ka o nwee ike connect na nkụzi na akụzi taa. O nwere aja ọ bụla ị chụrụ bụ in vain. No sacrifice is in vain. Aja ọ bụla ị chụrụ nwere ihe ọ rụrụ, mana o nwere ike maka ihi na ị nwere wider knowledge of how things work. Iche nọ na nkịtị. No. Ọtụtụ ndị mmadụ na-enwe ife ha projected their mind, and once they did not get exactly that thing ahụ ha chọrọ to their mind, they term it na aja agara. Ọ bụrụ eziokwu. Yes. Let me tell you, nwere aja ọbụla ị chọrọ enwere ihe ọrụ. Kama ọ nwere ike ihe ọrụ at that point in time nwere ike ọ bụrụ ihe ị tụrụ anya. Enwere ike na-atụ ihe ọzọ were mmụọ afụgo n'ọzọ ka gị mkpa o mere gị ya. Wee maatụ si na onwe ya nwere ike ịda ayọ moto 2023, mana mmụọ afụgo na 2023 a na ndị ilu ya ka mmụọ anya ka azụ na o buru moto a nara obe nna ya, ndị kidnap eburu ya. Enwere ike eventually anara ya moto, eventually gbuo ya egbuo, eventually ọnwụ ya ga-ebute pains n'ebe ezinụlọ nne ma ọ bụ nna ya ndị chekwubegoruri na nwafa anọrụgo ọfụma dị afọ na pains and agony of the family is gone. Then ịfụ na nne na nna ya nwere ike ịdakwasị n'ute ọrịa maka ya bụ nwa ha atọrọ. Ịghọtara ya? Mmụọ nwere ike necha anya mana fụ na ndị ajọ mmadụ a ndị na-echere gị ajọ echiche na njedebe ha bụ n'ahụ 2023. Mmụọ nwere ike defer that ya money inweta ego ị ga-ejigo nya moto 2024 ka e wee eliminate ndị iro gị na ndị ajọ mmadụ na 2023 before December. Mana ị nwere ike ịfụ ya na ekpere gị agara aga. Ịghọtara ya? Ọ bụrụ etu a, mmadụ adịghị afụ beyond his nose. Nke bụ chọrọ ịmarụ gị atụ ka m marụ gị atụ, ka m nwere nkụzi ma marụ gị atụ. Ndị ma nkụzi mana nna ala ka ihe ọmụmatụ. Yes, ihe ọmụmatụ a ọ ga-abụ ọ bụrụ ichefu ihe nkwuzi ihe mma. O nwere onye a na-akpọ Abraham ama na ọtụ n'ime unu mara nkụzi a, maka na ama na majority ndị na-eso anyị abịago in one way or the other across Bible. This Abraham nọ n'ihu obie one day wee fụ ka ụmụ okorobịa na-abụ na-agafe. O wee na-anya fụ na ndị a abụrụ ofesisi ọma, edeghị anya na ndị a bụ ndị si mba tere aka. O wee kpọọ ha ndị enyi m na m afụgo na unu si ebe tere aka. Unu si ebe a na-abịa obi m, unu zuo ike, unu zusie ike, unu aṅụọ mmiri wee dawakwa. Ha wee nabata ya. Mgbe ọ bịara, ha nọrọ ala. O wee sị nwunye ya Sara ya butere ha mmiri. Ha ṅụsịa mmiri because of this kind of hospitality o nyere ha. This kind of favor, ị nwere ike inye mmadụ egoro hospitality ma ọ bụ na efuru onye a n'anya. Ụdị ịfụnanya o gosiri ha. Maka na etu mmụọ si eme ihe, o nwere ya aja ọbụla ị chụrụ mmụọ with love, ịfụnanya, mmụọ will never pay you back. Ọ dịrọ possible. Kama na o nwere ike etu ọ ga-esikwuchighị azụ, ọ ma nke ka mma, ọ ma nke ị nidiri at that point in time. Ọ nwere ike ọ bụrụ niile idiri ogologo ndụ na arụ isi ikogoro ka ị nidiri, na ọ bụrụ material thing nke ị nidiri, eburugoro ụzọ wepụgoro nrịarịa, bupụrụ ọnwụ ike, bupụrụ moto accident nwere ike ọ bụ na o mere odisfiga ọgụ ewepụgodoro gị ya. Ịma na o nwere ndị nọ n'ọtọpedik na-asị ma ha ka eji ụkwụ ha wee kwụrụ n'ụkwụ ha na ịma, mana mmụọ nwere ike ime ihe na-achọ ịba moto ofu ihe eme ichefu ihe na ya dị moto ahụ apụọ n'ụzọ nwa accident. So mmụọ ma nke ka mkpa. So mgbe mmụọ bịa bupụzie ya bụ ahịa ahụ imere si na moto ị chọrọ ma ọ bụ na ego ị chọrọ na ị nwetara ya, ife iro na asara ekpere, mana asara ekpere gị. Ịghọtara ya? Mana ihe kpatara na ịghọtara ọ bụ na you are not spiritual. Yes, you don't even have time for your spiritual exercise. So how will you be able to communicate to mmụọ mgbe asara ya ekpere? Mana ịdị too empty. That is the problem. So Abraham a mgbe o nyechaziri ha, ụmụ mmụọ wee chọbazi ihe ha ga-eji wee kwụ ya ụgwọ ime ife ha mere. Ha wee sị ya na ụdị oge a na-esiwa ihe na nwunye ga-adị ime. So ihe na-achọ ịkọwa bụ na ihe ọ bụla imelụ mmụọ ga-afụrịrị ewe iji wee kwụ ụgwọ ya in one way or the other. O nwere ike ọ bụrụ na ihe ịyọ. Ịghọtara ya? Nke ọzọ ọ bụ na
learn how to balance things. O nwere ihe ọma ọbụla i mere n'ụwa ị ga-enweta ụgwọ in return. Good thing. O nwere ike ọ bụrụ nke ịma nwee nke ọ bụrụ nke ịmara mana Chukwu Okike and law of nature ndị ọ bụ ọrụ ha ekwu onye ọbụla ụgwọ ka ọrụ ya si dị. Echefuna Galatian system na mkpụrụ ọbụla onye ọ ga-aghọrọ. When you are sowing good seed, believe in me, you will reap it. More will never owe you. So mmadụ ka ebido chụwa aja. E nwere aja ụfọdụ ndị mmadụ na-asị na ha enwere ego. Ịchụ aja abụrụ sọ mgbe i gburu chi ga-eburu ma mgbe i gburu chi ga-ewu ma mgbe i gburu efi. Ọ bụrụ ya, e nwere minor things. Anyị nwere ike isi na-elusigo ọrụ mmụọ dibịa gbara n'afa ma ọ na-erusiboro ma ọ bụ na ị nwere ego ihe jụrụ ya. Ihe ndị a abụrụ ihe dị mkpa. Ihe dị mkpa bụ na ị decide na ị chọrọ ịlụ ọrụ mmụọ. Ọ bụrụ na ị nwere ego weda ma ịlụgo ọrụ mmụọ asị gị lụọ ma ọ bụ na ịlụbeghị ma ọ na-agbasara gị afa ị nwere ego, ị nwere ike isonye na aja a na-achụ n'igwe. Aja a na-achụ n'igwe na-arụ wonders. I'm a living witness. Yes, aja a na-achụ n'igwe bụ I'm a living witness. It helped me a lot when I started life. Yes, I'm somebody that pay attention to genuine ways of creating wealth. Mana ọrụ mmụọ mere m n'iwu na mma natara ibe nna bịa lụọ ọrụ ịzọ ndụ ndị mmadụ. Onye ka anyị nataba. Mana ihe na-achịkọwalụ gị bụ na ihe ị ga-epe attention bụ ịchụ aja yiri n'igwe ka mmanụ ga-atụ uru ọ bara wee chụ aja yiri n'igwe. Ịchụ aja yiri n'igwe na-eme amọnwụ ndị niile so na aja yiri n'igwe. Achụsi aja ikwu a anywhere the most purest person nọ in the spiritual level, ebe anwa ka aja unu niile ga-anọ in the spiritual level ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na ị wetara a bundle of 5,000, okay, a bundle of money, Nigerian money, o wee nwee ego ndị n'ime jaba ego ofu ego ma ọ bụ ịbụọ ma ọ bụ ịtọ adịsịrọ mma. Mana as long as ọ dị with a bundle of money, believe in me, shop ọbụla ijelu ka maka ya bụ ego ga-adara ụdị money because na the ego bịara in bundle. Mana ego dị bad nwere ike ịchọ ka irie as a single note or dị bad, mana as long as ọ bịara as a unit bundle, it will be acceptable. Etu a ka ọ dị uru aja na-achụ in group bara maka enwere individually, o nwere ndị megoro ọtọ na o nwere ndị nwere many things ha commit in life mere na aja ha na-achụ dịka asị na-awụsa mmiri n'elu okwute. I will encourage you to bido chụba aja a na-achụ n'igwe maka na with the uprightness of other people know that aja a na-achụ in group kwa ọnwa, your prayers will be acceptable as a unit. So here na-achịkọwa na Ugochi tubelu na temple anyị nwere two categories. Anyị nwere ndị bụ friends of the temple, anyị nwere ndị bụ children of the temple, all two groups enwere. Yes, the children of the temple bụ ndị nọ mana ha na-asọ nsọ. That nsọ ịta ahụ kwuru ka a na-asọ. Yes, that is it. Ndị nọ nda ihe eji na nchegbu. Yes, ndị a na-asọ nsọ imejekwu ịbụrụ nwaanyị imejekwu nwunye mmadụ. Ịghọtara ya? Imejekwu nwunye mmadụ. Ịbụrụ nwaanyị nọ na dị ma agba n'ilo ịbụ nwoke imejekwu nwunye mmadụ. Imezu ori uzuo force, whether weapon or gun, ịnara mmadụ ihe wukie. Nke ịtụ imeji na be dibịa sị ka ị gwọọ ọgwụ ka imegide mmadụ ka igbuo mmadụ. Onye chielu gị njọ bịa kọsara mmụọ ejiri aka ya n'ọrụ ọgụ nke ahụ for children of the temple. Mana for the friends of the temple, nke ahụ enwere nsọ. As long as n'igbo onye ọdịnala na-achụrụ mmụọ aja, you can belong to friends of the temple. All these two groups ka anyị nwere Ugochi tubelu na temple. Mana nke dị mkpa bụ na these two groups na anyị na-achụ aja n'isi ha kwa ụbọchị, whether you know it or you don't know it. You understand? All is my duty. Dịka onye nchụaja na temple, ịgụ ọfọ chụọ aja kwa ụbọchị, ubi okwu n'isi ndị dị etu a all over. Nke ọzọzie bụ echefuna na ị nwekwara ike isonye na aja ya na-achụ kwa ọnwa ọbụla, whether me belong to any group or you belong to anyone. Aja anyị na-ebido every April 6th. That is nke April 6th, last year for 14 days. So ị nwere ike isonye na ya bụ aja. Ịchacha na WhatsApp agwa gị etu ị ga-esi wee sonye na ya bụ aja. Nke ọzọ wee na-echa vidio a, metụ aka na share button ka ikwu gị na ibe gị wee nwee ike nọ from the horse's mouth. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Eburu onye na-ege ntị na-anụ olu m under the influence of my voice. Gbaa mbọ na-efolo
na ị ga-emetụ aka na share button ka ndị enyi gị so n'ozi ya mgbasa n'ụbọchị taa. Bido chụba aja. Chụba aja, ọ bụrụ etu ahụ isi eche ka mmụọ si eche. Mana ana m achọ ịgwa gị na aja ọbụla ị chụrụ ga-agarịrị aga unless na onye chụrụ onye bụ aja achụrụ ezi aja ma ọ bụ na ọ chụrụ ya achụ. Ị ghọtara ya? Mana ọ bụrụ ga na onye chụrụ onye bụ aja bụ ezigbo onye nchụaja chụọ onye bụ aja etu esi achụ aja, nke bụ isiokwu na aja ga-agarịrị, maka na o nwere ihe ọ bụla ime alụ mmụọ will not pay you back. Ọ dịrọ possible. Agwara gị na enwere ụzọ esi achụ aja. Ihe ga-ekpata nwaanyị nkụwara part 2 ekwe ebe nkụwalụ etu esi achụ aja. Na aja a na-achụ ụwụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Echefuna ebiri ndị ụka Rom na-edo njokwute aja. Ọ bụrụ sọ ndị ụka Rom, okpukpere niile dị n'ụwa na-achụ aja. Ndị na-eti isi na na-eme ihe a na-akpọ zaka. That ihe ọ pụtara bụ na n'ihi nweriri a na-atụ anya n'aka gị n'ihe, you must help a poor person. You must be a source of joy to somebody. That is why ejikwa gị nye mandate ka ị na-eme ihe a na-akpọ zaka on daily basis. Then ọ bụrụ ndị ụka Rom, ha kwenyere na ha ga-atụrịrị aja kwa ụbọchị. Ọnya ka a na-akpọ aja masị. Ọdịnala Igbo kwenyere na ị ga na-achụ aja kwa ụbọchị kwa ụbọchị. Enwere so many ways esi achụ aja. Nwee gwa gị na mgbe ị chụrụ aja wee nye ihe niile Chukwu kere eke, call them fishes of the sea, call them any aquatic life, call them is it bird of the air, lizard, or they are all creatures of the Most High. Na mgbe ọ bụla ị chụrụ aja wee nye ha, ịchụ aja ha bịa, they come and feast on it. Ịchụgo aja. Whenever ma ị chụrụ aja in the form of saraka to human being to come and eat and feast in their house, aja ka ị chụrụ. So ọdịnala Igbo encourages any form of aja. Mana ọ ga-abụ aja achụrụ n'obi ọcha, obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Ọ bụrụ na ị n'obodo oyibo, ị nwere ike because of environmental factor, ị enwe ike iso wee chụwa aja n'ebe ị nọ. Ihe enwe somebody na-achụrụ gị aja n'obodo a. Udo obi na-adịrị gị, nwanne chụba aja, maka na aja na-ebukwapụ ogbochi na ụdị dị iche iche. Ya gazie. Echefukwana na anyị ga-anọkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Monday by 9 AM. Ị na-erecha ya tụsara ya ndị enyi. Ya gazie ọfọ.